Hi, I'm Abidii Chinyere, Abidii Igbo Gadi. Today we are going to learn Igbo letters of alphabet. Just like we have them in English language, we also have Igbo letters of alphabet. In English, we have them 26 in number, while in Igbo, we have 36 of them. So today we are going to learn how to pronounce and how to write them. Thank you. And don't forget to subscribe, share, like my page. Also subscribe for me in YouTube. Thank you. Ndewonu Igbo ndị ọma njem ọnụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Abidii Chinyere. N'ụbọchị nke taa, abịara m ka nkọwa maọbụ ka nkụzie maka ndị na-amaghị ka esi ede mkpụrụ edemede mkpụrụ abịchịdị Igbo. Abịara m ka nkọwa maka ya, ka nkụzie maka ya n'ụbọchị nke taa. Biko sonyere m ka anyị mụọ ka esi ede mkpụrụ abịchịdị Igbo. Ndewonu. Unu n'anya na mgbocha ma ihe a bụ mkpụrụ edemede Igbo nke Igbo kpọrọ abịchịdị Igbo maọbụ Abidii Igbo. N'ụbọchị nke taa, edere m ya na nnukwu mkpụrụ nakwa obere mkpụrụ. Achọrọ m ịkpọpụtasị ha na gosikwa unu ka esi ede ha. Biko sonyere m. A B B Chi Chi D D E E Fe Fe Ge Ge Gbi Gbi Re Re Gwi Gwi Hi Hi I I I I J J K K P P Que Que Le Le Mwe Mwe Ne Ne Nye Nye Mwe Mwe Nye Nye O O P P Re Re Si Si Shi Shi Ti Ti U O V V We Ye Z Z A B Ch D E F G Wi Ri Gwi Hi I J K P Que Le Mwe Ne Nye Mwe Nye O P Re Se She Ti U O V We Ye Z A B C D E F G W Gwi I J K P Q L M N N N O P R S Sh T U O V W Z. Ndewonu Igbo ndị ọma. Ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị nke taa. Na-atụfughị oge unu, biko
unu echefukwa na ịgbaniri m isi aka isonyere m nakwa ijekwe n'ebe nke ndị oyibo kpọrọ YouTube. Gbanikwara m isi aka, kụtụkwa nwa mgbịrịmgba ahụ nọ n'akụkụ ya ka mma na ị na-esonye n'ihe m na-eme. Asụsụ Igbo ga-adị. Igbo niile bụ ofu. Asụsụ Igbo dị ezigbote ụtọ. Biko gbaa mbọ ka ịmụta asụsụ Igbo. Ọ bụrụ na ị maghị asụ asụsụ Igbo, echefukwana ịkpọtụrụ m n'akara ekwentị a ndere n'elu. Ama akụziri gị asụsụ Igbo. Ama akụzikwara ndị ntorobịa dị na be gị asụsụ Igbo. Ma ọkwanụ okenye na-amachaghị ka esi asụ asụsụ Igbo na ọ na-agụ agụụ ịmụta asụsụ Igbo. Biko atụfuna oge gị idetere m ozi, ịkpọ m n'akara ekwentị anyị na-ahụ. Detere m ozi, pinyere m aka ebe ọbụla, deere m ozi na ị chọrọ. Ama abịa edekwuru gị, anyị ekwuo ọfụma. Ama akụziri gị oge ọbụla ị nwere ohere, atụ n'uche. Ama akụzikwere gị ihe ọbụla ị chọrọ ịmụta na gbasara Igbo, ihe gbasara Igbo. Biko atụfuna oge gị. Asụsụ Igbo dị mma, ọ nụrụ karịa ibe ya. Ndewonu.